Lucky je no onye nwe Obiti isusu ko bu Ambuko na buza damba wo na madu ga na be dem na misiri aro ya bulo bulu ni se umu ibe na nnukwu ji na akariru n'ọkụ wa ye bi ni si be ye bi ne nwa mụrụ n'obi ego eti ko no kana na na ife ni ke na ndị egwu ọma na onye nkwukwu ebe ibu ha petrol le se mo su pa gala go ofu na-esusu abibo ozu panna ke ma na wo pe o ji bụrụ na ndị abụ bịa n'obodo andi akolo lu to chole ba ụfọdụ chụsara ebe nne na ọkụ Ndoze biche n'oke mba n'ibe ha mana babanụ mkpa chọba ndị a ga-agụpụ ha anakwuru dị ise ga-akwụ ya na-azụ oge otu jele nne onye meriri nwa ọkụ onye egbukwa na nsogbu a kachasị n'otu ndị nwunye di nnekwu ji ihe nya bụrụ nnekwu ọchari enu ya bụrụ ajọ omezu ọdịnala atụghị ihe ndị ebo ji nafa na obodo saa ya echezo ndị meghe eri mana anyị ji na ọkọ kọrọkọkpa anya anọbi bụ anyị bụ ebe bọọlụ jeriri anyị bịara abịa n'ibe ya bịara abịa nwa nwụrụ amụ n'ibe ya dalụ n'enu ubi agbala ogige na aka ji ya nnukwu nkụ sụla ahịrịnya ya sụrụ onye nwụ nwa akụkụ ihe bita ọbụ arọ asị na achọbe n'obu mmiri kelee ebe ọ chọrọ ka ọ gbaje achị na nkwụ ọgụgọ ji etụ ya ọnụ ajụ nwa ọkụkọ debere n'oge eseme arọ onye na-achị nwoke ba ya elu ya ihe akọ n'ebe nna ha si bịa arọ na mkpụrụ mmiri agaghị ise okwu ga narị ọrụ na ntụkwasị ahụ adọka ike na-ekechi ise na ọrịa ezuzi arọ ebe dịrọ mmekwalọ ka ekwe ekene a na-eji na mmadụ na-ebeta akwa ihe bụzi ihe ozuga na-ama nna ya awọ na-aka ibe wọkọ m ite nri na-akpụ ite ofe nwa ojii mmiri akọna na azụ atana mmiri agwụna na azụ anwụna mmiri agwụna na